Pinnacle Entertainment. Derema. More fire. Fuka fuka fuka. Okay, so now oil and Hamodu. Mezie Ụmụọma, kwenu. Rienu. Banu. Monu. Mezie Ụmụọma. Nze birikwa o. Nze meka kwa o. Nze yarịle gị mma o. Nze n'ọjị. Council. The first council I know. Nekede. Ulaka, ya na-ekwe ya o governor. 30 years old. Not governor. Because my council already now. An election already. Oh, a big deal. Oh, a very big deal. I hear about China. To win election in the Nekede as a whole and no peace. Nekede. Oh, a joke. Only as a paper now, ya pay him. That's okay. Oh, my man. Oh, my man. Men. Okay, men. Mezie Ụmụọma, men. Mezie Ụmụọma, men. Bien. Ban. Urunu. Monu. Council. Ọba Keleman. Bien. Ọmọ àwọn Gwan. Ojinelu. Ndị ụmụnne m Mika, akamanụ na ọjị. Ndị oil. Yes. Akamanụ na ọjị. Bam. Akamanụ na ọjị. Ude na abụ. Yes, I left. Oh, my man. Men. Where parallel government are from? They now. And the guy no can move. Let's recognize. The man is too much. So you must share on the parallel government. And I'm a but Chineke Jaka Mezie always. And the head Chineke anywhere. Why again not to fear? And the man cannot rewrite it. Yes. I'm Okay, yeah, come
Aja for for ala nyoma. Amen. For ala nyoma. Keke ala nyoma. Yuri ala nyoma. Ala Nekede. Oda me bi abo close. Manye. Oboyem. Oporo. Choko bia. Ofon kwada. Makwa lu Mezie Ụka. Ashim nnuke machanti. Amana ejila awula nwa ali nne ashim. Ashim. Nwoke na nwanyị ahụ taba moso. Ya palu ugbelu etukwala anyị. Amen. Obom ya wu mmere. Agbara pakwo nya ha be nwekwe. Ori ammere. Ma wu mmere. Agbara ekwekwala egbu mo. Ashim okwu nu ji bịa. Enu bi ya lebu ga ka enu. Nze U K. Yoma me na nwoke me na nwanyị. Ogbo onye egbu akabo gbo kwa ke ya. Nze U K. Asị hụ agwọ yoribe ya o. Ọ Ọ dafura ya ọnụ. Onye nọ n'ekpachara kwala onwe anya. Anna m nwapụ ihu gwara m chi. Alụ Mezie Ụka m ahụ enweghị cheke he he jakwa kash. Onye mere ka o mere akwa ekwe ya kash. Alụ ala Nekede gị kwu onye ahụ kash. Onye mere homa ọ gị were. Ye nne mere he nna mere ihe erikwara m. Ye mere ihe erikwara m. Ye m mere ihe erikwara m. Onye mere ka o mere asụkwa ya o. Alụ hụ nge nọkwara ya. Ndị chi hụ nge nọkwara ya. Ndị chi ala Nekede nọkwara ya. Ashime ebe nna ochie ala Ụmụọma ahụ ka ị nọ gbago ri ibe m. Ashim echiri yo n'otu anu ga mgbagoro ibe no. Onye sigo alụmọma a ga-izogide hụkwu zogbo alụma zogbo kwenye ahụ. Ya rere nụ mana aha Jizọs. Amen. Mama. Onye Nze ya rụkwala gị Nze brio. Aha m ewu Kennedy. DPO. Ihe anyị chukwu. Ala DPO. Amechi. DPO. Ọgbakụ police station. But I'm no longer there for now. I'm on your own show. Movement. I'm superintendent of police by God's grace. God is honesty. This is my brother. She had quite a maga, I am so many not. Anya na Piariga. Now they pay for her connect. I know oh, they wouldn't. Because I name Elimo Kehi, Elimo Kedim. Came Mamshiri, man. I'm not as only good. Or maybe ni hum. I'm sure all the email go on the book because some are not or yeah, half of one need it to mania gala also. Some of us will be disappointed. Exactly. So a sham pano woman or mapo. Incidentally, as God will have it, Osifo used to be my colleague. A Chicago Japan, Pramava. Ma 12 na wa na akụkwana anụrụ m hemrenin akpoji mee ama onwe m na-arakwa na shimba this weekend ma bịa jụọ ya shi ekpochiri ga but already ahụ na m shi enwere lawyer ya ahụ nọ hụkwanụ shi enwere ndị mma lawyer ahụ so ọwụma ahụ he naanị ya ma ohe ya otu onye na mmanụ abụọ so udo dịrị nọ ebe ewebe ka anyị Mezie Ụka m ewebe ka anyị and anyị nwere kpanye ji akọ ala na platform Mezie Ụka m ma obidokwa na hapụ ma some of us nwa nga anyị ịmatara anyị akakpụla akpa ahụ shi ahịa mma always slap to all of us na kpọ ụlọ o jiri jee eme because ha ụlọ ahụ mere n'iwu ha emega traditionally and they kwesịrị resolve ya traditionally police ụkpake mọga yes but anyị jikwa shi ndị mmanụ ka ejiri kpa aga and eji akọ ụmụokwu bifo a na-alụ mọkụ so mana ebe Chineke emere ebere ndị akpa nna unu gbu hụrụ ya n'azụ ọwa anyị lakpa oji anahụrụ mụra ọrịa ihe megana onye Nze
Amushiri gị ike. Ejuma ndewo no. Chairman. Ejuma men. Yeah. Men. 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 Ndewo no. Igwe. Korompiri. Ahụ igwe njima Hisense. Kogu anwa aya kwasaba. So ekele m no for coming. Ndewo no. Pachike jikwa nje doma m. Ama kelechi ko no na cheka ko no mesro kam. Amadien! Man! Ban! Zuan! Okunu no n'oche okwu eziokwu. Ndewo. Bicha. Nze ekelela. Iza ngunu kele ha kwa no kwa jije no higa anya joku shahi ha ho mesro kam na he o meve mevro iholi nekede so onye ọwụla shahori ya mma ya rela wata shori anya mma anyị ha kwa shori la anya mma ori anya mma obi ha oje nweke izu anyị na ha Jizọs ke emekwa na eme anyị shọs emena n'ihe na ọzọ mee ọzọ anyị mekwa Ọzọ emekwa. Ọzọ eme. ndewo anyị adama nọja adama ọkwa ezi biko I want the ball I can just finish talking and as a chairman of the town Mezie 5,000 je kwa ọcha. Oga Magwan. Gwan. Run. Na heke. We don't let them get to you, either by intimidating you or promising you carrot and this and that. Leave you down. Any level now to see that they commit you to right on the two things. Two, to accept Shagiri guilty. Fine. Every law, Nigeria with a law. My customary, my home. So, about a whole way impersonation and what. You will have to prove melody impersonate. Before arrest, more Hendeke, I can not come up with one man no secret, one man no Shabako, one man no whole, I will arrest. So, we have decided to follow the matter till the very end. You know, I'll to you, so and you may and you and one lamb Sabiaga to your children who could tell them to keep away from Okoma. For that level. Japan no job. Yes, because Okai. I never know movie. I think I'm a movie end. That part of more than was a head one by whole year by LCA. I gave you I know we and you be an action will be a cop. So we follow the battle, we follow the police, so rebel. Police said the hand load the case. Police can handle what they handle. Ahona. Ojere. Onye Nze go gapana azugo. Eza banana. Manye na run price control. Me uzoba so I'm not employed to sell for me in the store as a sales boy. Offense all law committee. And when vicarious and they have a law vicarious liability. Yes. So easy, reliable. You cannot say I have a second. I don't only that one the cabinet. Cabinet told you. Cabinet told you. So I hear Iberania so solidarity visit and then but it's going to share it. Low job is to hear every length after go out of idea again. And the lawyer Leila, the length and breadth of the entire matter. So I know man have a offense. They should tell us your offense. As per no offense committed. The police can require you to shake at them in court. Police cannot tell you to go one point. You know, Jemeje, and the wife and all the police say they're wrong. Only the police say one, they take a last statement, they take a last everything. The next thing, yeah, Sheriff, I can charge the matter to court.
na ya nwee pepe na-ekwuda. Yes. Mezie Ụmụọma kwen! Mezie Ụmụọma kwen! Kwen! Nze, onye ọwụla a bịara nga shishire ndị ga ngomega he chigide akwụkwọ ọwụla chi agagideni he akwanụ ka ederede chigi sign ya chi nwa ga sign and call e kara ga kwuru nga ahụ ekwu I am to add to what you said. Men. Get the man idea. Solidarity forever. Our people must be free. Mezie Ụmụọma men. Biko onye nze, ọ na-anya kansụl. Pastor, like they said, I have solidarity. You just got that. I'm in the camp. No shaking. I'm in the camp. So, but I went for my equal shall talk about Mudo. I could Mudo at the end of the day. I could Mudo. More than I could but I have to she intimidation. That I mean, I could okay, hey, yeah, for my you can never get Mudo. That man will go to her. How to rubbish you, to rubbish your personality. I get moved, yes, they moved down. What go home will moved? I shouldn't want to back a share. I'm not doing a chat. Then, you wait, go back to Ozemekula. Came a mayor Rosso, Ozemekula. Actually, I told you to get so Mezie Ama so that we like yes sir. You're going to ratify your title. Ratify in a normal way. Oh, intimidation. All the work that can happen. DJ White intention is a Yakumago ratify. But I measure a page, make a more year, I got one meeting, go to an agent, and take care of Momoke. What do I do? I try one watch here, look at name. What question women? So I shouldn't go, I shall have a letter. Oh, no, I'm a so at the end of the day, Yaro Ikumago, Mabako, the Jumako, Dumulo. So I try my Yarupa or Hechoro, why? Yamechore, she ratify Nzegi. The Jumaka people like it. Dumagi, Yamundika, my Jaka, a media. This one I got on, what did you choya? Our interest, and I can force. Go home, the panel around. You know, to start with the one by each other, one by each other, one by each other. We are illegal to respond to action ethic to redeem your image or hiding. And every guy for any other thing. And to redeem the image of Mezie Ụmụọma. And to do Nze U K in particular, and Ụmụọma. Because I Pariala home. I Paru Nze U K. And they will let and that's what I did. We are going with that letter. What's I have for? I give the chair. Because they are now looking out to us. I got educated, but I and that happened to us.
Our representative of Women's Rock. As a whole gave you a baby, our man. I think you make it sure she complied with that. So, who know down? Where he make a man only half a kisha. It's young, why him? A marsh and one to share area. So, now, I like the month. You did make an image from Ụmụọma, from Women's Rock, and from Nekede. So that the only man that I give me the money. So they will not repeat it tomorrow. But say, Chairman, he came back to any of us, or to any of your children. Me now, Joe. When they came to just a CONVOs, I came and found my head before. You can't come on. Oh, I took. Here, Women's Rock, here, Ụmụọma, here, Nekede. You want to redeem your image. Don't be afraid of anything. At the end of the day, I got peace and heart. And then I will have it because don't be shaky. I got there. You have to make a hair. Oh, I want to shine she zone 9. Why was I straight? And my other don't go on the council of leaders. And you were straight. My go guy, my milk. My henny time always say, I am master of anger. The Catholic require happy that and I hear late, don't care of each other. I get to move. I got quite a rubbish. Chat like they cannot not rubbish you. And I am a Nando key baby. I told them who want their heartbeat. Their heartbeat, you are nickel. She I am wrong, rubbish. And your rubbish lose one of them. So we cannot afford to lose them. And again, when you see Mugiko, Urudu, Gumu, Gigela, Braga, Gwamush, Umwe, make a more of Yelloga, Mukanishi Paga, Waji Bega, Enonga, Puari Mage. Then and then Manafu Aquanashi, and here Puari, only 80-something years. I don't know. Yes. A chairman of the Chinese one. And how about 80-something? I be a Puari Maquan. So because now. Relax here. Don't bother yourself. Don't more relax here. They should not bother themselves. More Ghanaian. When by it came up, the time I will do my that. Wrong. So that you will not repeat it again. On my queen. On my men. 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 Nze Birikwa. Meka. Oh, we're to my add small. Yes. From the church. Oh, we're trying to talk to you. Which is true. The morning to renew, Maki Momo. I don't think when they do my fine. How is you? I like Nekede. Look, when I didn't know where to come one. No need you grade as a woman. When you get free, I'm sure you let me take a look. When more to do people come action. I don't know this. I know job. I had him. I think I'm going crying, but I got I'm Miko. Oh, my training. Now you're home. Oh, your man, I may have to remember big upper. Mom, she was happy. I am a funny child. Emina, Mojo, initially. The government bar, the line of one hand of my answer. Come out to him to a river. Onye jidere pati ekwe ọgwụgwọ ọgụ ha papa nna m
ọ na ihe abụọ ekwuba ma ọgụ ahụ gbasara Mezie Ụmụọma 1 ekwuba ma ọgụ anyị jere Owerri but omeghị ihe gị imeni ụwa be m ha if I die today nwe nwụchi ọnwụnwụ I'm 83 years if I die today Glorious a ga-eleji mama mehe gị imeni mahụrụ so datagoro sị aga na nkwu uche na gị ahụ ahụ jari oke nsogbu anọ bet ama m si onye ọbụla ya Chineke kwụ ụjọ ji adọrọ ya agụ m niile ga-ele agụ mgbe ọrụ ga-akara mma anọ o mere ihe Chineke nye o nwere ihe Chineke nyere m bifo ihe ọwụla emeela eji m ahụ ya mana ka hụrụ ya ribide m ọ gbasara m ma mmekwana ya ebe ahụ m jere hụ ya ike ozu aga biko ipere nwe ala isi m ala nnọdụ anya ya kpọga m si nri Nze Udo I always want peace anywhere I am. Onye ahụ achọghị ịchọga udo ya achọga udo ahụ ahụhụ udo ahụ ya lụ ma ọwa meche ndụ n'ihi na ọ gụọla okwu biko mata whatever I want peace. I want peace. I want nothing. I'm not telling anybody. I don't fear anybody. When you say, I'm saying, you're a palace. You're not doing it. Yes, I am. You're only going through one. I talk to him. The way I talk to the other person. I get one. Every good one, I'm going to pay Guyana. Crash on over, I said. Shiny Jenny. Or shiny that I gave never pay continue visit. 1 year this. Most aniga. Che quando ci gragao. Most aniga. On the list. Oh, la Julia. I didn't magazine for my life. You go in there. Oh, you haven't gone. Didn't talk to him. We won't home. Oh, when I hit it again. No. All these things. I don't make your plan. Aku got haka tipa apaja. Oh. Aku got haka tipa apaja. Ori haga yeko amni. Kama him kugao chorero everybody. Let us go for peace. And anaju peace. We know that right. Let us go for peace. Thank you, sir. Everybody. So that again I go. Exactly. And here, I'll not be here. On your question, on your shina, you do and had after everyone was a man. I manage our one. I didn't actually. Wow. Always, you are alone. And I guess I answer for Brian. Yeah, honey, she. I hear the animal or the animal. Oh, no matter what you know. Amen. Which one of your camera wish you bracket? Anyị si onye ọwụla ndụ ndụ nka nka o. Amen. Onye si anyị nwụchu epụkọ kụzọrọ apụ ya. Ọhụhụ anyị kara nna m oke ụyọ ejiri adamana n'ọrụ ukwu ya. Ọ damịrị amụ hụkwa na tụwara chịkọ. Achị m obi hiri mgbala hiri. Mgbala adana m obi adana. Beti ka esi ahụ gbasara ya. Ka esi a na-ada. Ya taa. Ya kwude kwara anyị. Achị m ya adịla nọ. Amen. Yes. Amen. Yeah. Amen. Amen. In addition to what you said, and then Ghani, one piece. Why don't you talk of justice? Any law, no peace. Justice. No, justice. I want peace. Look for justice. As soon as justice is back, peace, Adela. Peace.
Justice is my provision. Comrade, let's stand outside. I'm very happy for this. Yeah, my son. I'm not outside with this family. Don't find that family. Thank you very much. My junior sister, I need to Biko gee nụ ntị. mechaa ihe ahụ elichaa ya ụmụ ya pali bịa nge chim ụmụ pasi a ya si mụrụ anwụ ha kpe alaeziama ndị be nne nwe mere nwe enwe na what I'm saying is in reference to what happened to you. Grace, ana ni mporo gị ọ sị ndị asị anyị ya sị mụrụ am ha kpe ihe ime gani na ihe ya hụga ndị am na ha kpe o anyị mere ahụ promote m. This is what it is. Yes. Ma'am, she emecha a hair be happy. Give because of me. Hold the meeting. They are here. Chineke gozi unu. Amen, sir. Amen. Amen. Ndewo. Ndewo, sir. Okay, vote of thanks. Ana m ekele unu for coming. Ana emeela. Chineke gozie unu n'aha Jizọs. Amen. Onye Nze, anyị ekelela gị iji naba anyị ma gị ma nwanne gị ma ụmụ gị. Anyị si okwu laala elu laala ala nga Chineke etugbura gị ọkụ dị ibu ọdụkwa onye apatufucha ahụ. Bịa anyị nọkwa n'ugbu bịa gwa gị okwu n'ihi na anya maralachi nwa shirishiri ahụ ejirila ọwụ ihe achọga nne ya. So anyị sikwanụ Chineke ahụ ibidoro ọgbakọ ọlaba azụ ọ gakwara ala azụ ya anyị lakpuchikwa n'ugbu anyị ga-elakpudo n'ọṅụ ka onwe gị na ụmụnne gị na ezinụlọ gị anụ gakwara nọ n'udo na ọṅụ. Anyị si mmanụ mmụọ ọbụla akpọrọ hụ gị oku ma ọ bịa nga Chineke nye gị mkpu okwu okwu ọbụla ị gakwa na-ekwu ọsị ị ga-enye ka ọ ghara ịnwụ ihe ga-emegide gị onwe gị kpọwanye onwe anyị n'ihi na anara otu onye oru azụ anara oru ibe ndị ọzọ. Anya na-achị Chineke onye pụrụ m ihe niile ya chekwa anyị uchi anyị ihe niile anyị tụrụ ngarị ogu anyị si ya jikwa ahụ mee ogu niile anyị tụrụ nga Jeremaya kpụrụ ogu ime akwụkwọ nsọ, David kpụrụ ogu ime akwụkwọ nsọ, o rere ere. Ogu anyị kpụkwa na nga taa o reela n'aha Jizọs. Chineke duru anyị lakpuo n'ụlọ anyị dị iche iche n'ime ihe Nneke enwenye bụ otito n'aha Jizọs Kraịst eze anyị.